Otu ọrụ National Population Commission NPC bụ nke mara ọkwa mmalite ha malitere ọrụ ịnakọta ozi onye bụ ogogo afọ ụmụafọ ala anya bụ Naịjirịa nakwazi etu a ga-esi webatara ha ọsọ enyemaka n'ihe ahụike ha chọrọ iji wee hụ na ha gbasiri nnọọ ike. Nke a bụ nke ha ga-agagide n'ihu wee rụzie ụbọchị ụka mbọchị ọnwa Eprel ga-adị n'abalị 21 afọ ọhụrụ bụ 2024. Kọmishọna etiti na-anọchite anya Anambra Steeti bụ Maazị Chidi Ezeoke bụ onye nke kwupụtara nke a n'oge ewepụtara anya bụ ihe mmemme ma rụkwazi n'okwu nke ọ gwara ndị ọrụ nta akụkọ n'Ọka. Onye nta akụkọ anyị Emmanuel Chigbata ga-ewetara gị akụkọ a. DHS bụ amụma na-egosi etu obodo na ebe si wee dị bụkwa ihe ndị ga-enyere aka na amụma iwu nke gọọmenti na-ewepụta. NDHS bụ nke a na-eme kwa afọ ise ọbụla, bụ nke 2023 na 2024 ga-abụ agba nke asatọ ya, dịka anọchite anya site n'aka onye direktọ nke NPC Dr. Okwuchukwu Lasị. Maazị Ezeoke mere ka amata na NDHS ga-ewere ọnọdụ na kansụl ime obodo 20 dị na steeti a, ebe a gụpụrụ anya melụm dịka enwegoro ihe dị etu ahụ emere n'afọ 2018. Maazị Ezeoke kọwara na ya bụ nyocha bụ nke ga-enye ohere iji chọpụta ihe ndị ga-enyere aka n'atụmatụ a na-eme n'ihe gbasara ahụike nakwa ihe ndị ọzọ. O mere ka amata na ya bụ mmemme ga-achịkọta usoro nakwa njikọ nke ndị ọnụ ha na-eru n'okwu ma gosipụtakwa uchu ya bụ ụlọ ọrụ dị iji wee bawanye mmụta. O kenere Gọvanọ Soludo maka nkwado ya na ya bụ NDHS nke afọ 2023 nakwa mkpokọta ma kwukwe na ya bụ amụma abụghị naanị ikpokọta ọnụọgụgụ nakwa ndị mmadụ, kama ọ bụ ihe ga-anọchite anya ahụike nakwa igosigasị ihe ịcha aka mgba ndị obodo ahụ na-enwegasị. Ọ gwara ndị eze ọdịnala nakwa ndị President Generals na ndị ọnụ ha na-eru n'okwu ka ha gbaa mbọ zisaa ozi a n'obodo ha dị iche iche iji wee hụ na ya bụ ihe gara nke ọma.